Eyi, ụmụ Igbo, ekene m ụnụ. Enugu, ekene m ụnụ. Anambra kachanụ. Ọ dị mma. Igbo ndị ọma na-ege ntị, oge ruo na mgbe ji ewetara ụnụ akụkọ ụwa, n'ihi na o jirigwo nkeji 30 wee gafee elekere 7 nke uhuruchi. Ya bụ na unu ga-egezi ntị ka unu nụrụ isiokwu ndị ahụ anyị ji wee bịa n'ụbọchị nke tata. Na mba obodo Bangladesh ka anyị na-enweta akụkọ si na ọkụ atana opekata mpe isi 37 na mba Jhalakathi nke dị n'obodo Bangladesh. Na ya bụ ụgbọ mmiri si obodo isi obodo Dhaka wee buru ndị mmadụ na-aga obodo Barguna sitere ya bụ ihe mberede. A na-akọwakwa na mmiri rikwere ọtụtụ ndị mmadụ dịka ha mabachara n'ime mmiri wee na-azọ isi onwe ha. Igbo ndị ọma na-ege ntị, ebe a ka anyị na-eweta akụkọ nke tata na njedebe. Onwe onye ọzọ ị chọrọ ịmata maka akụkọ a, ịkpọtụrụ ndị ụlọ ọrụ anyị, ndị Igbo Class World, anyị ga-akọwara gị nke ọma, n'ihi na ihe anaghị akụ ebe o si apụta. Mana unu echefukwana na aka mbụ nwanne unu nwoke, Maazị Possible Okafọ, onye nke a na-eti ijiji a na-esolu mma, ọ na-atọ ọnya. Ka emesịanụ.